So I got take a one or two newspapers. I got I'm forwarding it to you. Okay. Ọ na-abụ ekwekwo ama agba maka na ụka akpara akpa isi ka eji ekwe ya. Anyị abatago kpọmkwem n'oge ahụ anyị ji gwa unu wee na-akọwara unu ihe mere n'akwụkwọ nta akụkọ dị iche iche n'ala anyị dịka o si gba ọkpụrụkpụ ihe megasịrị dịka ndị nta akụkọ si wee wepụta ya. Ama m na anyị na-emetụ unu maka mgbe ụtụtụ ajịbọ na nne ọma na-eme unu obi aṅụrị dị iche iche na-enweta onwe unu. A sị na ọ ga-adịrị ikwu ma dịrị onye nta mma, mana ọgwụla emesịa na-abịa ya bụ ị nọrọ n'ogbe gị biko zielu ọkụ, ị na-asụcha afịfịa na-akpọ ihe ọkụ biko zielu ụlọ, ịchọọ ịpụ ịgbanye ọkụ, ndị nọ n'ahịa na-agbanye ọkụ ụtụtụ, ị na-ezere ibiri gị ijiri nwayọọ che ihe niile a na-achọ ọkụ obere ihe ọkụ agbawa agbapị ọsọ ozigbo ozigbo. Ajịbọ kene ndị Igbo na-ekele unu n'ụzọ pụrụ iche. Afọ m bụ Ajịbọ Ikpọnwụdọgba ga na-aza gị wee na-asị ụlọ na-enyere na anyị dịka anyị ga-ewetara ụlọ akụkọ dị iche iche ọkachasị ka o si dị na akwụkwọ nta akụkọ dị iche iche n'ala anyị bụ Naịjirịa. Daalụ m. Nneọma nọkwa ebe a. Nneọma kene ndị Igbo onye ọma na-ege ntị ụtụtụ ọma. A sị m na ọ dịkwara Okeke ka ọ dịrị Okafọ. Chineke nna m onye na-eme ka ihe na-agara anyị ka o si agara anyị. Anyị agụpụta ihe dị na akwụkwọ ozi n'ụtụtụ ọ dị mma. Anyị lee afịapụta ozigbo ozigbo anyị na akọnudo ya bịara ka anyị lee na afịa anyị na-abịa. Madam, you don't see the room now. Make I show you the toilet where you go to shower. Translate. Oga Chizzy, oya translate. Gwọ ka anyị gwọ. Gwọ ka anyị n'ọnụ. Nke a Niger. Okay, ka anyị na-ewere nke anyị nwere ka anyị mara ụnụ anyị ga-ewere. Ihe dị ebe a bụ 4 na Vanguard. 4 na nwere abụọ ebe a. Ewere ofu. Are you suffering from any chronic or natural disease? Do you want to live in good wealth? Do you want to repair and increase the vitality of your human stem cell? If yes, the solution is okay. Funny kind of workers there. 2-day seminar with the theme fire shade there. The team will provide you a unique product. Minimum wage. Nice. Yeah, with the workers. The minimum wage to NLC. TOS man now be able to. Thursday 3 p.m. and Do you want to keep them calm? Just because you think the minimum wage. 3272-7938-0703-6. Man, can all this come? Can you know now? Body yeah, the first one. Zamfara na Ajịbọ. Here we were all in case we are now. Okay. Minimum wage. I got a nation. A nation for Vanguard. Okay, Vanguard. Nature acquisitions are carried out. Nigeria economy is out of recession. Oh, so that was a new one. I can new one. So FG hands over
2 kilometer road to federal police. Mana ofu nke a meji nke a ga-agụ n'ofu nke bụ the first one. First one, ige welu nke akịta nke so big down. Okay. Then the next one. Mana anyị ga-ewere otu ọsọ adị ka anyị wee fọ onye were nwaanyị ị ga-ewezi mụọ na dịsọ anyị ga-ewere abụọ ebe so m were abụọ ebe otu o si abịa na ọgịwa agaghị afụzi ga-agụpụta nke oji minimizing minimum wage. NLC declared strike minimum wage. Maka ụgwọ ndị ọrụ ndị otu ọrụ bekee agwala ndị Imo, Rivers, Ọshụn na obodo 15 ndị ọzọ ka ha gbaa abụbọ ọrụ maka na akụbeghị ụgwọ. Akwụbeghị ụgwọ minimum wage na ịchọ ịkwụsị ebe ọ bụrụ na ịchọ itinye ka ịkwụsị ebe ahụ o jiri ụgwọ ekwere nkwa ụgwọ ọrụ bekee ekwere ọzọ ọ bụrụ na ịchọghị ịkawa ya otu a bikọs ịkawa ya ịkwụsị otu ọ dị isi maka ụgwọ ọrụ ndị otu ọrụ bekee nke Naịjirịa ma dịka NLC agwala ndị Imo, Rivers na ndị ọrụ Ọshụn na ndị ọrụ obodo 15 ndị ọzọ na Naịjirịa ka ha bido abụbọ ọrụ. Ghọta? Ndị anyị ji Nigerian economies out for recession. Federal government. So you get one now, everyone now work I give so because news bad. I'm educated now. Man, I have by then. I go get hard. I get every break. I got much. I got break. Must be an admission. They could newspaper updates. Come on, I will enough from Punch. These new ones. With Premier Cool Toilet Soap. Removes germs and contains real menthol extracts for that icy cool feel. My neighbor Casey and I, we gel perfectly. We support the same club. Our totally insane. This is an area where we differ. In love. I'm not going to know of this. Because it is knowing. I, on the other hand, I love my peak full cream milk because it's rich and creamy. So, choose your peak today. Rich in peak. Okay. This one. Akwụkwọ nke mba anyị bụ akwụkwọ nke Punch. Anyị wee na-ekwu na ndị Punch wee na-ekwu na akwụrụ bụ isiokwu ha nke ụbọchị taa na ọ dị mma ka anyị buru ụzọ were Vanguard. Na Vanguard n'isi ọkpụrụkpụ okwu ha ji a sị n'afọ
2021 na Soludo emechala wee kwuo na a ga-esozi ọkwa ọchịchị obodo Anambra. Afọ 2021 Soludo emechala wee kwuo sio na a ga-eso wee zọọ ọkwa ọchịchị obodo Anambra. Nke ọzọ dịkwa na akụkọ Vanguard bụ na ndị Meiti Ala na-ebo Akeredolu ebubo na o hibere Amotekun ka o wee gbuo ndị Fulani. Ọkwa ndị Meiti Ala kwuru na ha na-ebo Akeredolu bụ ọchị obodo Ondo ebubo na o hibere ọkpụrụkpụ okwu dị na nta akụkọ nke ndị Vanguard. Ajebo onwe m ga-eburu ọkpụrụkpụ okwu dị na The Nation. Fani Kayode apụtago wee kwuo sị na ọ bụrụ na egbe a na-ebunye ndị na-achụ ehi n'obodo anyị Naijiria, na ọ bụrụ na anya bụ egbe na ahaziri ahazi ma deba ya n'akwụkwọ bunyezie ya ndị na-achụ ehi ha bụrụ na-agagharị, n'otu aka ha kwa ka ekwesịrị ibunye ndị na-akọ ugbo egbe ka ha bụrụkwe na-akpagharị. Onye pụtara wee kwuo okwu anụnwa bụ Fani Kayode na ọ bụ na ebunyeru ndị na-achụ ehi egbe n'ụzọ dị mma, ya bụ egbe edebanye n'ụzọ dị mma, na ọ bụ na eburu ya bụ egbe bunye ndị na-achụ ehi, na ọ dị mkpa ka mma na-esikwa otu ahụ bunye ndị na-akọ ugbo n'ime obodo dị iche iche egbe ka ha ncha soro na-ebugharị ya bụ maka na eme onye ka emere ibe ya obi adị ya mma. N'otu aka ọkwa ka a na-ekwu okwu ihe gbasatara ka imi n'ọnụ dị obodo anyị bụ Naijiria, ya bụ ihe ndị bekee na-akpọ insurgency, na Buratai onye bụvu onye isi n'ihe gbasatara nche n'obodo anyị bụ Naijiria apụtago wee kwuo si na ihe gbasatara mberede dị iche iche na-eme n'obodo anyị bụ Naijiria na onwe ka ọ ga-esi dị na nya bụ ihe ka ga-adịkwu ruo afọ 20, na ihe gbasatara nsogbu dị n'obodo anyị bụ Naijiria, ya bụ ihe ndị bekee na-akpọ insurgency, na nya bụ ihe nwekwara ike ịdịkwu n'obodo a ruo afọ 20. Ọnyanwa bụ ihe Buratai anyị pụtara ma dee aka na ntị. Ọ na-ekwu na oge ahụ akpọbatara ya ka ịma na a na-ahazi na-aga ebu ha wee jebe ka ha jee na-anọchite anya mba Naijiria na obodo ndị ọzọ dị iche iche. O wee akọwa na ekwube ka a ga-esi memi na ndị isi abụ okwu ka ọgbaghara ga-eji benata, na tupu ya na-atụ anya na ọ ga-ebenata, na ọ ga-elu afọ 20 ọzọ na-abịa abịa. Ka anyị na-ekwu ya ka Mechugwele wuchiri, anyị ga-awụchi ka ọ hazibazie Mechugwele ka anyị were Punch ahụ ọzọ, Vanguard ahụ ọzọ. Anọ m n'ime ụgbọala na-anụ ihu na-ekwu. A na-ekwu na n'afọ a na Soludo emechala wee kwuo na ya ga-eso wee chi zọọ ọkwa ọchịchị Anambra. Ịma na ụfọdụ na-alụ aka na ọ ga-apụta ma ọ bụ agaghị apụta. Ndị Meiti Ala wee na-ebo ọchị obodo ya bụ Akeredolu ebubo, na-asị ya na ihe o ji hibekwanụ Amotekun bụ ka o wee gbuo ndị Fulani. Ọ bụ ya bụ ụmụ akwụkwọ okwu ịma na amaghị ka m ga-esi wee kwu ya, mana ihe m na-ekwu bụ na ọ ihe ịkpa amụ n'ebe okwu ndị na-akpa ehi kwuru bụ okwu ịkpa amụ. Nke a bụzi ndị be anyị sịrị na mmadụ bịasị ya na oke riri nri na ya ga-ekwe, mana isi ya na oke na ọnyanwa na ọ rachara ofe were aka wee gburucha ofe wee na-aracha ya, sị gị mba na ọ bụrụ ka oke si eme. Ihe a ga-ajụ ndị Fulani kwuru ihe a bụ ndị wepụrụ nwanne ha
gịnị mere gịnị wee mee na mbụ kedu ka akịrịdolu na ndị be ha si wee nọrọ kedu ihe mewere gịnị wee mee ihe mere ede ji wee bee nwee ị na oke na-ekwu Amoteku bụ ihe ndị oyibo na-akpọ child of circumstance na ọkwa ihe mbute butere ya o nwere ihe mere ihe ji wee mee ndị Fulani na-akpa ehi bụ egbe akpagharị egbu ndị mmadụ ata ihe ndị mmadụ kọrọ n'ugbo achụ ndị mmadụ ọsọ achụ aga ha awakpo ụmụ nwaanyị eme ihe ọjọọ niile dị iche iche maka anụ ọhịa bụ efi ha chi na-agagharị ha o wee dị ha ka ndụ ehi na ọdịmma ehi ka nke mmadụ mma onye chi ehi na-aga onye ejiji na-aga onye gba na-aga buru egbe na-achọ gị ị nwere ike gbawa ọsọ ọ bụrụ na ị ga-anọnwu wee zọọ onwe gị nọrọ zọọ onwe gị ndị a na-abịa ka ha chụpụ mmadụ na be ha nọrọ ebe ahụ kpawa ehi ndị Yoruba hiziri Amoteku ka ha wee chekwa onwe ha ọ ndị nchekwa obodo ka ha bụ ebe niile na mana ana Igbo mana be ndị ndịda ndị South South mana Benue mana Taraba mana Plateau Yoruba anụnwa onye sịrị ka ya wachie ebe ya abụrụ ajọ ihe ha nwa ha jụọ onwe ha ajụjụ gịnị mere ihe wee mee ndị e kwesịrị ijide bụ ndị Fulani na-akpa ehi na-eji ebe agagharị egbu ndị mmadụ anụ n'ihu kwuru ihe Fani Kayode kwuru ihe o kwuru bụ eziokwu ọkwa aka na-achị obodo Bauchi steeti ekwuola na ndị be ha na-achị ehi nọ maka na a na-awakpo ha n'ọhịa na-anaghị ehi na-egbu ha mere ha ji wee na-egbu edebe na-agbagharị ọkwa na ịgba anwa ha ji echekwa onwe ha ka ha jikwa na-egbu ndị na-akọ ugbo na-achụpụ ha n'ebe anọ ọ bụrụ na ọ dị mma ikwe ka ndị na-akpa ehi buru egbe na-akpagharị eme nwa amarị ka e mere ibia obi adị ya mma si ya bụkwanụ ndị na-akọ ugbo ka ha were ihe ha ji wee na-echekwa onwe ha ọ dị mma unu nwekwara ike ije na Facebook wee kirie unu fụ ka Mechi Ugwuele o chetara akwa eji chi echichi n'oge ahụ echiri ya echichi ọ dị nnọọ ka odogwu echiri echichi wee kpuru okpu echichi ya wee wuchie ije na Facebook ugbu a ị na-afụ ka anyị si dọnyesi ya ajibo na onwe ya okpu a eji anabata ya na okpu ndị ichie Nneọma na onwe ya kere eke wee ezue mana ebe ị ga-afụ anyị niile friha anyị kwa ọchịchị nke Anambra tupu Nneọma agụpụta nke o ji n'isi akwụkwọ ya ọ sị na n'afọ a ụfọdụ ịma na ndị na-apụta ịzọ ọkwa ọchịchị obodo Anambra akarịzi mana ofu onye gbara ọkpụrụkpụ Soludo bụ aka chịbụrụ na ụlọ akụ etiti nke ama dịka Central Bank bụrụwa Afọ bụrụwa Anambra ọ sị na ya ga-apụta wee chaa zọ ọkwa ọchịchị na Anambra Soludo bụ nwa amadi kara aka kwụrụ ji kaja onye a so na ọ mụrụ ka esi ahazi akụ na ụba esikwa na mba dị iche iche wee na-abịa na-agba ya na-akọsara ya o wee na-agwa ha etu a ga-esi wee mee wee hazie ebe ha onye a na mgbe mbụ ọ pụtara anyị ma na ọ pụtara dịka economic advisor dịka onye na-ahaziri onye isi ala na-enye ya ndụmọdụ ka a ga-esi wee hazie akụ na ụba obodo anyị wee si ebe ahụ wee mee ọfụma wee bugo ya dịka onye isi oche Central Bank ya bụ ụlọ akụ etiti na-afụ maka ịhazikwa na akụ na ụba na ihe gbasara ego na ala anya nwa amadi a o ruru ibudo onye isi ala Naịjirịa ọ pụta dịka na ya ga-achọrọ ịbụ gọvanọ Anambra steeti o ruru ya eru ọ bụrụ onye ga-enecha anya esi na ọ gbara na kirikiri Nneọma kedu nke iji daalụ maazị anyị ka nwekwara akụkọ nsị na akwụkwọ ozi Vanguard NNPC agbaala Naịjirịa ume ma gbakwa ha aka n'obi wee sị na onye atụkwala ụjọ ma onye atụla egwu n'ihi na ha agaghị ebugo ọnụ ahịa mmanụ petrol dịka izu ya si wee na-agagharị n'obodo
ya na a na-ekwu nwa bụzụ na-agagharị na-atam na enwere ike ibugo ya bụ ahịa ọnụ ahịa mmanụ mana ha na-akọwata ugbu a na ha na-achọ igwe onye ọbụla na Naịjirịa ka ha mara na ha agaghị eme ya bụ ihe maka na n'izu ụka anụnwa ndị petrol pụtara bịa kwuo okwu si na o nwere ka ọnọdụ si dị n'ihe gbasatara mmanụ aji akpọ ụgbọala n'obodo anyị bụ Naịjirịa na o nwere ka ọ ga-esi dị na ya bụ mmanụ nwere ike ịgala ọnụ erebi ya 2,000 otu lita. Onye mere ndị NNPC pụtara wee na-adọzi ma na-agwa ndị obodo anyị bụ Naịjirịa na onye ọbụla atamụna na ka ọ dị kịta na ma mbugo ya bụ ọnụego a na-ere mmanụ. Ka anyị chetakwa na tupu agba ekeresimesi na ha pụtara wee wepụ naira 5 n'ihe gbasatara mmanụ petrol. Ndị mmadụ wee na-eti mkpu sị sọsọ ihe ndị NNPC nwere ike imere anyị n'obodo a dịka a na-akwado igba ekeresimesi bụ ibe ego ọnụahịa mmanụ sọsọ naira 5. Ọ dị mma etu ha pụtara wee kwuo maka na ka ndị mmadụ mara ihe na-eme, maka na ịhapụ ya ka ọ bụrụ ihe eji atamụ, o nwere ike atụnye ya ose, atụnye ya unu, ọ na-atọ ụtọ na ntị, mana ụdị ha bịa na-emebi ihe. Mana nke a hapụrụ ka ha mewe ya eme ka ha fụ, mana Ajịbọ tụtụrụ aka na ha bịa gbakapụ obere ego na ya. Ọ dị mma ọ bụrụgodu na ha ebutukwara ya, mana ha ebugona ya. Ọ ebugogo ya maka na ije n'ụlọ ọba ahịa ebe a na-elegasị ya ugbu a, ihe a na-elezi ya bụ narị, ụfọdụ na-ele narị naira na 70, ụfọdụ na-ele narị naira na 75. Ya bụ na ebugogo ya enu. Ọnya bụ ihe na-eme n'obodo anyị ha ji wee na-ekwusị na ngwogbu erika na ọtụtụ oge ihe kpatara ndị mmadụ ejiro wee na-atụkwasị gọọmenti obi maọbụ atụkwasị isi na ihe gọọmenti kwuru bụ maka na ha na-ekwu ọzọ ha na-eme ọzọ. Ọkwa ha na ha ekwu kịta na ha ma eme, mana ekwugo ya ana m ekwusị ọ bụrụ ikwu n'ọ ka anyị na-afụ a na-eme ma anya na-afụ. Ndị gọọmenti ga-apụtasị na ha ga-eme nke a na ha ga-eme nke a na-akụrụ ha ka emechaa ha eme ma otu ma ọ bụ emewe nke nọ n'akụkụ nke ọzọ. Iji ofu ọzọ enwekwara m akụkọ ọzọ nke a si na akwụkwọ ozi Punch. Nke a wee na-asị maka ụgwọ ndị ọrụ oyibo, that is ndị ọrụ oyibo, ụgwọ ọrụ ha ka Nigeria Labour Congress NLC n'aha ịchafụ gwara Imo na Rivers, Osun steeti nakwa steeti 15 ndị ọzọ ka ha gbaa abụba ọrụ maka ụgwọ ọrụ eji ha, that is minimum wage, ya minimum wage eji ha. Ịma na ewe oge asị na a ga-atinyelu ha ego n'ego ọrụ, ọ dị ka ndị a na-ati ebe ka asị ka onwe ndị ada akwụ ọnụ ekwekọrịtara n'ọnya bụ opekata mpe ihe a ga na-akwụ. Obodo dịka Enugu na-akwụ ya ozugbo nje ekwuchara ya, Enugu ebido kwụwa kemgbe Enugu steeti gọọmenti a na-akwụkwa na-erube isi n'iwu ine kịta inene steeti anụ ha gụpụtara Enugu eso. Ọ bụ dị naanị na Enugu na-akwụ ndị ọrụ ụgwọ na ọnwa gbaa dịka mkpụrụ ụbọchị 21 ọma agafe 25 akwụọ ha ụgwọ. Onye ọrụ nwere ụgwọ ọrụ ya, onye rụọ si kwụọ ya. Ndị a na-agbachikwa na-ajụ na akwụrụ ndị ọrụ ha ụgwọ, ọka ha bụ ndị ga-afụ kacha etinye aka n'ihe gọọmenti. Ọka ha bụ ndị ga-afụ eweta ego ka e wee rụzie obodo, ka e wee tinye ọkụ, ka e wee rụọ ụlọ ọgwụ, ka e wee gote ọgwụ, ka e wee rụzie ụlọ akwụkwọ. Ọkwa ndị abụọ ga-afụ onye ya na-akpa ndị mfọmfọdụ akpa, mana kwụọ ndị ọrụ ụgwọ amakwụ. Ọ dị ka obi ga-adị onye ma onye rụcha ọrụ amakwụ ya ụgwọ. Ọ dị mma, anyị na-achọpụta anyị amara na ewu ọzọ anyị ga-ewere wee gbapụsị ekwentị ka ndị ọzọ wee tinye ọnụ. Ọ bụ oge ha ji enyocha isiokwu dị n'akwụkwọ nta akụkọ ka ị na-ege. Anyị na-abịakwa nụ. Special announcement for all letter customers. Don't make
This one now, students school that 14. Attention. Other ones. Yeah, sorry, Are we still online? Okay. Buy on internet. Yes. Okay, but you are focused on. Just listen to. No, let's go. Technology is inevitable in our everyday lives. Enugu State Zuga Coin launch is happening this Saturday. Enugu appreciates Archbishop Sam Zuga for distributing Zuga Coin cryptocurrency. Zuga Coin wallet, You're coming back. Zuga MLL, Sam Zuga Exchange. Okay. Good Valley Hotel 93 Upper Chime Avenue, New Haven, Enugu. Date Saturday, 20th February 2021. Time 12 p.m. For inquiries, please call 070-693-50022 or 0805-887-0777. Ọ dị mma, ọ ka bụkwa oge ahụ eji enyocha isiokwu dị na akwụkwọ nta akụkọ ka ị na-ege. Abụ m Chizzy ka anyị zụrụ ezu bara abara ebe a. Ajịbọ nọ ya, Nneọma nọ ya, Amechi Ugwuele gbuere ya na isi agụ ya na uwe ndị echichi ya. Ọ dị mma, anyị ga-agbapụ ọsọ. Isiokwu ọzọ dị na Punch bụ nke ofu nwata akwụkwọ bụ ihe dịka ha si dee ya na Punch. Nwata akwụkwọ onye nkụzi bara mba maka na o techiri ntutu isi ya ka ọ bachara ya mba. Nwata na ruo wee jepụrụ egbe ka ọ bịa gbuo onye nkụzi ya, ọ bịa gbaa onye nkụzi ya egbe. O mere na Cross River. Ndị Punch na-ekwu na-ede wee sio na nwata akwụkwọ onye nkụzi bara mba maka na o techiri isi ya, techie ya, na ruru wee jeburu egbe ka ọ gbaa onye nkụzi ya n'obodo Cross River. Amechi nụrụ nke a. Nwanne m nwoke ọ wụrụ m akpata oyi. Rie m ọnụ. Chizzy, nne m bụrụ onye nkụzi. Nwunye m na-ekuzi nkụzi kịta. Ihe ndị nkụzi na-afụ n'ụlọ akwụkwọ ọ bụrụkwa n'obere ihe. Ma ndị ugbu a na-abịa hapụziara ụmụ ha n'aka ndị nkụzi. N'ụtụtụ akpọrọ nwatakịrị jee ụlọ akwụkwọ, emeje kpọta ya. Ọ ga-anọgide n'ụlọ akwụkwọ gbasa asị mewekwa ihe nkụzi ọzọ ka ha na-emere ha nkụzi nke a na-akpọ lesson. Ya ka ha ga-anọgide chiejie. Mana ihe nnachi ịkọwa bụ na ntebi a na-etebi ụmụaka n'ụlọ, etu esiri agbadoziri fa anya na dịka ọzụzụ ka fa nwee ezigbo omume, dịka etu echiche si adị. Kedu ụdị echiche ụmụaka kịta na-enwe? Ịma na echiche na-ebute akpamagwa. Ụmụaka kịta nduhie erika ebe ha nọ. Ihe na-abịa na-akpanyere ha ọkụ si ebe tere aka, ebe dị iche iche erika. Kịta ị ga-ajụ onwe gị bụ kedu ebe nwatakịrị ga-esi mụta ezigbo ihe? Ọ n'aka nne adịghị eme ọfụma, ka ọ n'aka nna adịghị eme ọfụma, ka ọ n'aka ndị ndu adịghị eme ọfụma? Oge ọbụla ụmụaka na-anụ na o nwere ndị ji egbe achịgharị ehi na-egbu ndị mmadụ, ha ga-anọ n'ụlọ na-anụ
na ndị mmadụ ji egbe na-eje na-achụ ndị mmadụ ọsọ na be ha mana ebee ka na-enweta na-eme Chizzy onwe ebe m na-abịa ahụ ebee ka nwata akwụkwọ egbe obere nwata akwụkwọ na ụlọ akwụkwọ agbata nke abụọ ihe onye na-achọ ka ọ na-afụ ịchọ gị nwa chọwa egbe ọ bụrụ na ị bụ onye kwenyere na egbe ịchọwa egbe kịta Chizzy na ị ga-afịa ihe na-achọ ikwu bụ na ọ bụrụ na ụmụaka kịta na-afụ na afọ ojide onye ji egbe ma na ndị a ji egbe egbu mmadụ na ha na-achị ehi na ha na-abịa afụ ha ejide onye ahụ atụọ ya mkpọrọ ụjọ atụọ ha mana ama na onwere ihe na-eme onye ji egbe jee gbuo mmadụ onwere ihe a na-eme onye anwa nyanwa asị n'ebe ndị a ji ehi ndị a na-akpa ehi ji egbe achụ ndị mmadụ ọsọ na ike dị n'egbe na onye mee ihe ya chọrọ na-eje were egbe onye nkụzi ya si wee kpọọ iwe o jee chụọ egbe were egbe jee ọ bụrụ na ejidere ya onye nkụzi aka abụọ ọzọ ewere egbe bụtụ onye nkụzi n'iru ọ ga-anọ na ọ na-akọ gịnị ọ bụrụ ya na ọsọ emewe okporo ihe onye edemede ihe ede ya o ji were ya n'ọsọ maka ndụ ya ihe nji wee na-ekwu ya bụ na anyị emego maka na ihe a na-asị na onye daa iwu onye mevọ si kpee ya ikpe mee ihe iwu kwuru na a ga-eme bụ maka ka ọ ghara izigara ndị mmadụ ozi adịrọ mma ozi akwụrụ ọtọ maka etu anyị si ebi ndụ ụmụaka kịta afụgo na ndị okenye ada eme ihe dị mma ị na-ajụ m ọ bụrụ ndị mgbe a na-adọ ndọrọ ndọrọ abịa ekporo ndị ụmụaka enyere egbe ndị akpa obi ha eje na-emetụ sọ masịrị ha ndị a na-akpọ ndị SARS na nke ha mgbe anwa ha ewere egbe na-eme ihe masịrị ha ndị mmadụ ụmụaka amatago na egbe na ike dị n'egbe na iwere egbe wee tado mmadụ n'iru n'ọkwa ihe ịchọ ka onye a ga-eme nwatakịrị a bụ nwatakịrị onwe nwata nwaanyị nne ewu na-atakwa na-agba onye aka nna onye ebe nwata obere nwata nwaanyị ifute ifu egbe oji ije n'ụlọ akwụkwọ ifu ihe na-eme n'ụlọ akwụkwọ ebe ụmụaka anyị na-eje a na-ekwu na ụmụ obere ụmụata akara abaghị n'otu nzuzo a na-agwa gị otu nzuzo ọgwụ anwụrụ ike ọgwụ ihe iwu mabidere ọ mmekọ nwoke na nwoke ka ọ mmekọ nwaanyị na nwaanyị ịgba ashawo iji arụ ha wee chụọ ego iso ndị karịrị ha Amechi icheta ọkwa ịma na-ewe oge ofu onye nkụzi bakwara nwata akwụkwọ mba tie ya ihe nna ya na nne ya jekpụrụ ya kpochie ọ bụrụ na a kpọrọ ekpochie abịakwa n'ụlọ akwụkwọ a tie onye nkụzi ahụ kpụrụ ndị akpa obi tisie ya ihe ike meziri na ndị nkụzi ụfọdụ bụ ha na-esie onye na-agwa gị sị gị na nwunye m na-ekuzi nkụzi kwa ụbọchị onwe ka ọ nata kọwara m etu nne na nna ga-esi wee bịa nwa ha ga-na-atụ asị tụgide onye nkụzi onye abịa ọmajụ onye nkụzi na nekwe nwe ya kwuru maọbụ eziokwu ọbawa mba ọbawa mba mgbe a bịa akụzi anya akọwarị anyị na-eme ọmasị dị nwa ya onye a na ịtụrụ asị tụgide onye nkụzi ọmasị dị ka eme nwa ya ihe ọmasị dị sị a ma agwa gị Chizzy ndị kịta ọ bụrụ kedu ebe a na-amụta ihe ahụ ọ bụ ihe anyị gosi ya ọ bụrụ ya ngosi ya ka a ji eto nsogbu adịrọ ya n'ihe ikwu Amechi workshop abịa na Facebook Odechi ọ sị ụtụtụ ọma ndị nwe m aha m bụ Odechi dị esi n'ime obodo Ụmụebe Ezemgbo n'okpuru ọchịchị Ọgwụgwụ dị na Ebonyi steeti ahụtara m unu niile bụ ndị ọma ndị na-eti ala na-eti mkpu na akịrịdolu guzobere amotekun maka ogbugbu ndị Fulani ole ndị bidoro igbu ibe ha na-abụrọ ndị Fulani bidoro nke a brata ya mara ihu na-ekwu ole onye ahụ aha ya bụ Enzo n'ebe ụzọ ekwu okwu n'ụtụtụ ọbụla ọ bụrụ na ọ bụ onye Igbo ya kpọọ okwu tata udo dịrị ụlọ workshop onye eziokwu daalụ Odechidi maka izitere anyị ozi na Facebook akara ekwentị ga-eji kpanye ma tinye ọnụ n'okwu bụ 09097711009 ma 09023111009 ị nwere ike ịkpọ 07050791009 biko kaba arụbe nye bụ okwu nkenke ka anyị nabata ndị mmadụ onye ka anyị kelere
Ganiru John. Minimum wage. I'm not going to find my schools. I'm getting minimum wage. Don't that say we should start minimum wage. Anọ m ihe okwu a na-eri minimum wage mana ndị ọrụ oyibo ọzọ a na-eri minimum wage ọ ka gwa anyị ọ bụrụ na o nwere ndị na-eri chacha esi na ya na-ekwu bụ okwu asị onye na-akpọ afa gị na-ebe isi akpọ m na-ekwu na ndị na-enye anyị mmanụ ụgbọala a ga-enye anya ụtọ m achọ ka anyị mara n'obodo a ha ma anyị ike abụgwa ebe ha nọ n'ihi na mgbe ọbụla ha kpatụrụ fuel ahụ aka ihe niile dị n'ahịa ga-ada n'ọnụ ugbu a anyị na-agba 170 lita na 9 miles with 4 lita ọgọgọrọ mita a na-ezi likewise other places ya nọgide ekiri ha n'anya ihe ọ ga-azụ ya dị mma n'obodo ha anyị na ha hapụgodo ka esi nwere eri imi dịka ọhịa na-arịa ha ebe n'okwu nke ndị ọzọ maka ihe gbasara ịpụta ekwu ekwugo m ya ndị epụtakwara ọfụ otu ha bụ ndị nchekwa obodo ama mbe karịa ihe ndị ọzọ mere maka na nwa mgbe ị ga-etinye ndị mmadụ nnu iwu mmiri ihe ịma ya ọ pụtara gọọmenti anyị aghọtara m obi ya ngwa daalụ ya pụtara na-ekwu ihe m na-ekwu bụ ka a bụrụ na ọ ga-aka mkpọrọ ime ya kedere obodo a ka onye ọgba n'ọrụ nwe ngwa daalụ ka ndị ọzọ tinye daalụ nke a nụnwa si na aka Obinna agha ọ na-ekiri anyị na Facebook ọ sịrị ụtụtụ ọma ejije unu n'ụtụtụ a atụgbuola m isi m afọ Igbo North ekiri unu ya gazie daalụ maka izite ozi gị ka anyị nabata ndị mmadụ onye ka ekele gaa n'iru anyị na n'ihi na-ekwube ya nkenke ndị Fulani na-ebe akọrọdere obodo ndị Fulani egbe igwe ego ndị ọrụ ibe egbe ahụ nọdara onye eburu n'ime ọfịa ka mba ngwa daalụ afa gị na-ebe isi akpọ nọgharị ebe anyị na-eme mkpọtụ ngwa ya nkenke maka mbọ unu na-agba ihe gbasara ije ndị Fulani na-ebugharị egbe egbu ndị mmadụ bụ ihe bụ oke ọkụ n'ọnụ ugbu a mana anyị na-arịọ na-ekelekwazi site n'isi Maazị Nnamdị Kanụ ebe wepụtara anyị mmadụ wee kele sekuriti nkwado onye isi sekọndị Fulani maka na onye ọbụla obodo onye ọbụla agha na federal gọọmenti kwanyere ndị Fulani ga-emewe ya ka ha nwee ike iwere ana anyị wee jiriri onwe ha ọ dị mma daalụ ka ndị ọzọ tinye ọnụ onye ka ekele n'ụtụtụ ọma gịnị bụ afọ gị ebe ka isi Elda Igwe Austin gaa n'iru bee ya nkenke arịrịọ m na-arịọ bụ ndị federal gọọmenti a gwazie ndị Fulani anyị na ndị Fulani a nọbụkwa nke egbe ụwa kedu ka anyị ga-ejizi kwenye maka na prezidenti bụzi onye nke ha na ha ga-egbu ezi anyị ha wee jide egbe anyị nwa agbara aka ha na-emebi anyị kọrọ n'ugbo ha na-enye ụmụ nwaanyị anyị nsogbu biko na ọma nkwe omume biko na nwatakịrị si na mama ya ma arahụ ụra ọ ga ya nwa arahụkwa mama ya arahụ biko ha rapụ ka anyị jiri n'udo n'ike ha maka enweghị ndị aka mma na anyị ga-eji n'udo na-akọ ugbo ha ga na-achụ ya ihe niile a na-aga nke ọma ma ọ bụrụ na anyị nwere nsogbu a na-emeziri inflation na Naijiria bụzite ha ala bụzite ha maka na ya mere ha na-achị ọma nkwe omume biko na-achọ ka anyị na-anyị chọrọ udo anyị achọghị igbu mmadụ daalụ ndị agha ahụ ọbara mmadụ mana biko ejiziri anyị nwa emezuru mmadụ nwa mmadụ emegbua nwa ma daalụ anyị adịghị igwe anyị jee na Facebook ozi nke asị n'aka Odo Ikechukwu afọ m bụ Louis Ikechukwu esi m Ugboji ngwuo daalụ na biko Biafra ka anyị chọrọ nke ahụ bụ okwu aka nke gị nke anụnwa si n'aka afọ m bụ Ubu dị asa ụtụtụ ọma nọ
ọnụ ụlọ dị mma jisie n'ike daalụrụ nne anyị kele ọnụ ụlọ olu ụlọ ọlụ ụlọ dị mma jisie n'ike. Nke anụnwa si n'aka Nnamdi Louis ọ sị na ụtụtụ ọma Igbo, ọ sị na ụtụtụ ọma ndị Igbo, esi m Ebonyi na-ekiri unu daalụ maka ụtụtụ ọma ndị nwe m ndị nwe m esi m Ebonyi na-ekiri unu daalụ dị ka anyị were ka anyị kele afa gị na-ebe isi akpọ ekele gị nwanne udo dị Brutal na Nigeria ka ya nọ na ndị Boko Haram bụ ọgwụ mgbara na-abịa abịa. Ihe na-ajụ Brutal akwa ndị Boko Haram bụ ndị emeligomeli maọbụ ndị ọzọ digoruru APC na ndị obodo dịka ụgbanye ndị na-achị eziokwu mgbe ndị Nigeria ebere na anyị agaghị abụ ekenekwa m ụlọ daalụ afa gị na-ebe isi akpọ anyị kelee gị ndị ebe isi akpọ na afa gị ngwa bee ya nke ji ọfọ daalụ ọ dị mma ọ dị m ka anyị ga-ewere so fuo ya wee na-apịachizi ya. Afa gị na-ebe isi akpọ gwara anyị afa gị kwuo okwu bee ya nke ihe mgbalị tinye ọnụ n'okwu na nsogbu enwere obodo ka eru afọ 20 aka ama na-ekewa obodo dara ndị mmadụ na-anwụ biko si na ndị mmadụ adogo na pipet dị n'obodo a ahịa m chọrọ ikwu. daalụ ịchọ ya adịghị njọ. Cheta m na okwu niile ndị kpọrọ na alụ niile akpara ebe a bụ echiche ndị kwuru ya, ọ bụ echiche anyị n'ụlọ ụlọ ya ebe a. Adịghị m ka anyị ga-ewere onye anyị na-apịachi. Afa gị na-ebe isi akpọ ụtụtụ ọma ọ ga-adịrị gị na ma ndị ka ime biko bee ya nkenke n'oge na-asa anyị kwarapụ ihe m na-ekwu bụ na Brutal na-agwa unu na ihe a bụ alụ ha kpara na ha ga-anọ 10 andị asịrị gụwa nwunye eji ọtụ nwunye eji enye ya akwụ ka ha wee site manụ ndị nwunye eji ala ọ bụrụ taa ka ha bidoro ebe ibe ebubo ọ bụrụ ofe ebubo nke eboro ndị Igbo ejiwe nọ agha Biafra na ha na-ekwu bụ onye ọbụla ka anyị mee ka anyị ga-esiri mkpado wee were onwe anyị natarata anyị. daalụ ọ ga-adịkwara gị mma. Ọ dị mma, ọ bụ oge nyocha isiokwu dị n'akwụkwọ nta akụkọ ka ị na-ege. Amechi ịfụnanya ihe ndị mmadụ kwugasịrị mana ndị na-ekiri esi na iri ụtọ na uwe ya yi tata amarakwa m na iso na ndị ọdịnala mana kịta ka ọdịnala apụtagasịrị ndị a na-eji mmadụ ele uwe kwesịrị ịbịa kpọrọ ka ije ilebe uwe ndị Igbo akpọ ga-edebe gị n'iru ebe a na-adụ uwe ị nọrọ ebe a maka na ịrị ụtọ. Nwanne m nwoke na amaka ịbụka abụ m onye omenala, abụ m onye ihe niile gbasara Igbo na-amasị nke ọma. Mgbe m siri obodo Port Harcourt nata amachara m ọfụma nsị gị Chizzy anyị na ya bụkwara ihe ihere na-abịa na-asụ sọsọ naanị oyibo na m ga-achọkwana ka na m were Igbo na-agwa ndị be anyị okwu esi m ngwa ka anyị zọpụ ya ije kịta ifugoni ya m ga-ahapụ n'onwe m kiriwe onye ọ bụrụ Igbo onwe ndị be anyị na-asị na a na-agba nkwụ eje yi akwa ndị Hausa ụfọdụ ihe ndị Yoruba na-apịachi ya maka na oge asị anyị kwarapụ. Nneọma
nna m ochie ebe m chọrọ itinye ọnụ bụ na akụkọ nwaada mepụtara egbe obere nwata nwa akwụkwọ n'iru onye nkụzi ka ọ bịara ịgba ya. Nsogbu dịkwana ka anyị kwukwa bụ nke bụ eziokwu, onye ọbụla kwukwe na nke bụ eziokwu na enwere ka ihe si wee dị, maka na ile n'anya ị ga-afụ na o nwere ihe maazị Amaechi kwuru na mbido mgbe ọ nọ na-akọwanya bụ okwu. Ọ sị na ezinụlọ ahapụgokwa n'ọrụ dịịrụ ha wee hapụrụ ya ndị nkụzi, si ndị nkụzi zụrụbazie ụmụ, maka na enwekwara mgbọrọgwụ a na-agbanye n'ụlọ wepụba ezi ya na arapụ mgbọrọgwụ a dị n'ụlọ, onye apụtazịa ọ na-akpa agwa ka onye na-amachachighị ihe ike, onye a na-eme ka anụ ọfịa bi n'ọfịa. Biko nụnụ ndị nne na nna, ndị okenye Igbo bụ Igbo, biko nụnụ ka anyị nepụ n'anya, ka anyị chetakwa nụnụ n'ọkwa na ụmụaka bụ ọdịnihu anyị nwekwara n'ọdịnihu. Biko nụ ka anyị na-echeta ka anyị ndị m achọ ịba akwa ọ dị ma ajịbọ maka na oge adịghị anyị sị mana ofe ndị agbọghọbịa ọ naghị anọte aka, a na-eme ya ngwa ngwa ịmana ha bụ ori ngwa ngwa. Ajịbọ ndị Igbo ga-adịrị na maka sonyere anyị ka nọkwa na oge ụtụtụ ọma, onwe ka o si kụọ elekere 8 nke ụtụtụ taa, anyị ebebatara gị ama egwuregwu, ọkwa elekere 9 anyị ebebataziri gị okwu akpụ n'ọnụ. Ọ dị ma ana m ekele onye ukwu kere taa, mara na nyocha isiokwu dị n'akwụkwọ nta akụkọ na-abịara unu kwa ụbọchị Fraịde niile ọkụ ma ha elekere 7 eburu oche n'iwetara ya unu. Mana ụtụtụ ọma na-ebido n'ọkụ elekere 5 n'ụtụtụ kpọmkwem kwa ụbọchị Fraịde niile. Anyị ga-anọgide n'ihe gbasara Igbo, ịkwalite asụsụ Igbo, jiri Igbo yele ya ewe na-akwalite ya site na elekere 5 wee luo elekere 10 nke ụtụtụ kpọmkwem kwa ụbọchị Fraịde niile. A sị m radịrị nwoke madịrị nwaanyị mma. Cheta na abụ m Chizzy Ani. Anyị mmesa nke anyị chọrọ ime ajịba ewee buru unu gbazezie na ka esi agba tontom na ka esi eme ụmụ ife a niile amaba njekere ndị egwuregwu. Aga m esokwa unu bịa maka na anyị wabụ na-esokwa m. Welcome to Encounter Your Destiny with Reverend Francis Chukwuka, Mr. Booster, on Solid FM every Friday from 7:45 a.m. to 8 a.m. This program will inspire you and strengthen you to enable you live victorious and become productive.